no one is no na Igbo na-eme ihe ọ na-eme si na ọwụkwere m ka eji na-eme ya ọwụkwere n'ihi I love my people very much and they know it. I don't want all this anybody involved. I've been hearing about idiots talking all over the place. Some fools trying to be relevant because of Biafra or trying to use my name to gain relevance. I don't want it. I don't want any killings, no kidnapping. All this nonsense are alien to us as a people. I don't know where these animals came from. They are taking advantage of the fact that I'm in detention. But it will soon end. Ya unu n'ife Nnamdikanu kwuru ebe a ngwa ka ikegoro ife Benjamin mmadụ bụ okwu share the video. Onye sisi ka ngwa unu onye ọbụla nọ n'ime community laza ESM lebi ikpe ala laga ikpe dịrị family lebi ikpe dị na nwunye lebi ikpe obodo ikpe dịrị ndị eze na ndị ichie n'obodo. Onye siri abụ ESM agala ebie ọ sị ngwa unu na onye ọbụla nọ na community siri abụ ESM nwere kamp na community bụ criminal. You are not ESM, you are not working for Biafra, you have nothing to do with the IPOB, you have no mandate from him, you are a criminal. Okay, the reason I brave this video because of things Nnamdikanu will eme na Southeast. Oh, no, but Nnamdikanu, there will be no peace. Ndị Afuji Nnamdikanu are cause havoc. And the game wabu okoko believe na fa na protect again. Akwya? I believe no munna ya na ebugheri egbe keta. Megolo a lot of community na Southeast oburu go stand. Fa gbaje no ofia gbuo kpom. Fa agbapụta outside juba go onye na-egbu. Ndị solu mmụọ gbuo solu mmadụ bịa unu akwa. Na amam na ịghọtara ife Nnamdikanu kwuru ebe a. Amam ọbụrụ ntị nka ntị gị. If you like, keep on calling me Fulani Broad. Keep on calling me agent of zoo. Keep on calling me no onye na bankroll chigi n'aka gị. Na government akwụọ m ụgwọ. Because that is only blackmailing and the propaganda unu ji aga. Ka unu wee nwee ike ina-eme mpụ. Unu nukwuru ife Benjamin mmadụ bụ kwuru na this video. Then gịnwa bụ onye Igbo nazie defend these people unu na-akpọ ụmụ ọma ọnụnụ nke ọgụ nke gị ọnụ nke menu na-terrorize our community in the name of na ọ na-azọ freedom, in the name of na ọ na-eme ya because of Nnamdikanu. Ama m na ị nụrụ ife okwu, ama m na ị nụrụ ife Nnamdikanu kwuru. We jide a lot of community, even na agba gị ife na a lot of community, especially in Imo State. Many people who go back of us in a village. It is the fact. If you like, keep on beating around the bush. Manu chupu na agwadebe ga ebe abo. Niye na ekume na anwụ anwụ. Unu ga-apụtaruo attack ya ndị amị. I don't want to talk much. Unu attack chazie ndị amị unu agbafele. Ndị amị pụta ebe afọ fa vandalize before bụ na afọ because unu na-egbu onye otufa na-emezi ife afọ atọfụ na ha na-evenji onye otufu unu gburu. And gị nwa mere ife afọ ịmadachi na ndị amị ga-apụta kedu ife mekwenye na ekpuru ọfisi edati ndị amị mana ndụ gị na-atọ gị ụtọ ịkwafere apụtazie na village ya na bomb everywhere na amụnye everything ọkụ isi mụ na ị na-eme ya because of Nnamdikanu. Chineke ga-akpọ gị ọkụ. God go punish you. Obi ife anụnwa bụ ife Nnamdikanu gwa gị mbe. Ọ bụrụ ntị nka ntị go ịnụrụ ife okwu ife nje epere elu na all this script from Nnamdikanu because of ndị agha wapụtara na-agwa gị oh na ọ bụ na Nnamdikanu apụtara na onye a na-eme ife a because of onye a na-akọ ife a bụ criminal and onye a niile ka eji di ya ọ bụ na ndụ enye ya ikere more that no need defend an Igbo, no need protect an Igbo. Then why are you causing havoc? Why are you chasing Igbo people away?
ị na-apụ onye Igbo iburu ya baa ime ọfịa na-akọrọ ya fon ya na-akọrọ ya motie burikọ motie lee paasị ya ma ndị unu ga-egbu bekọsị ya paasị ya lee ị na-eche na onye dị ka m ga-apụta na soshal midia mgbaghị nkịtị bikọsụ na ịbụ onye ibu egbe adị nne m fụdị ihe amamekwu n'okwu bikọsụ ana m atụ egwu ọnwụ oyiye mmakwa na one day na m ga-anwụ amam ka m mesi wee nwụ. So why should I be afraid of you? Ijize na afa Nnamdikanu akọsụgara ya criminality. That is what I'm saying. Maybe ọ ya mbọsị ndị Nigeria na-amị jide gị they will deal with you because you know onye olu ka ị bụ. Ọ bụ na ị nọ for Nnamdikanu, if you ga na advocate na Igbo today for peace. Nnamdikanu ebidola agitation because na ọ chọrọ imejọ ndị Igbo ma ọ chọrọ iterrorize anyị Igbo. O bidoro agitation because of the marginalization dị ebe afọ. Nnamdikanu a na-ekwu okwu today was once campaigning for a better Nigeria. Then he pụtazi na terrorize the community. Na-ekere mụ that ị na-fight for free. Onye ka ị na-fight the freedom? Okay, igbusisi ihe unu na-eme na igbusisi the whole community kedu the freedom ị na-fight is for? Kedu ndị na-fight the freedom? Unu like some of unu nwa bigger platform gbana nkịtị mana ife na-agbaga ebe a bụ that na turn by turn. Do you understand me? Turn by turn. Don't worry yourself. O nwere ike ị na-efi that na ị na-ekwuchitelu fa one day dakanakwa ndị amala ndị bụ fedebe gị one side tichagodo gị ma ọ bụ egbuo gị egbuo. Do you understand me? Because whether you talk mụ na ị anwụ ikwukwe n'okwu ị anwụkwa kenekwe m emesịa.